He stands before the chairman of IDEATO local government as the rightful heir to the executive of OBODOUKWU community, Asian Kingdom. We recognize and celebrate a man of honor, strength, and vision. I, Comrade EZENWATA, the President General of OBODOUKWU Asian Kingdom and the Chairman of Nsukko Clan, hereby present also CHIKA Francis Dean AGBAKWURUIBE II, a leader, a custodian of tradition and future of OBODOUKWU community to the local government chairman. Thank you. Thank you.
I want to introduce Honorable Architect Chukwunonso Opareke, the Executive Chairman of IDEATO LGA. People can call him from my chairman. Welcome. I'm the Secretary to the Local Government Council, the SECLOG of IDEATO LGA. Honorable Owete Ikechukwu. You're welcome, sir. And the Supervisor for Education, IDEATO LGA, Honorable Chimeze Ndokoba. You're welcome, sir. And also the Supervisor for Youth and Sports of IDEATO LGA, Honorable Ebuka Nanyelugo. You're welcome. I want to recognize the Director of Administration and General Services, who is unavoidably absent, Mr. Ibokwe OO, ably represented by the head of Personnel Management of IDEATO LGA, Mr. Okebaram Matthew. You're welcome, sir. Actually, I'm Nelson Ejike Okwara, the PRO, IDEATO North Local Government Council. Thank you. I'm a co-source to Sitere OBODOUKWU patient webia. Urezi kweje kuku nyefe naka. Ejira ka kowatara the chairman and the members of the executive council. The Honorable IDEATO Mobochita. I want to introduce the President General of OBODOUKWU Asian, Chief EZENWATA Ikechukwu. Welcome. Thank you. Thank you, Honorable Chairman, and the executives of the government in I will start from the NOMINEE, also CHIKA first is the AGBAKWURIBE the second. The Academy force led by the chairman, CCDO. Then the chairman, Umumbacho family, Chief Justice Umbacho. Due to the chairman of the in fact, I don't want to go away somewhere. And I gave her a coach and get him there back. So, Obi Dayo, my home, okay, the PG name introduction the Supervisor for Works, Batra Naholeba, Honorable Evarist Udoj. You're welcome, sir. OBODOUKWU Asian Kingdom, take it in home. I'm not talking about you.
Of course. Environment. The comrade. Karibu. Acha. Ayo ngono. Baru now. Oh, baca na hoje. Agora é protocolo, não é que vai. Ok. Não hoje não. PG. Ivoriano. Oggi è Teresa la capitale. Etu a ọgbakọ anyị nọ na ntụde ọgbakọ ndị Obodogwu na ndị IDEATO ndị ọ na IDEATO n'otu ka anyị mana anyị hapụ ihe bụ isi chụọ ọbịa biko o nwere onye uru ala so anyị nọrọ ebe a bụ nwoke mmadụ ka anyị kelee Chineke onye nwe anyị sị gị nara ekele onye ike niile dị n'aka ya eze a na-ekpechara ya okwu anyị na-atụrụ gị mma maka ụbọchị nke taa ị mere ka ọ mara anyị mma ị nyere anyị ndụ anyị sị ka ebuli aha nsọ gị elu n'aha Jizọs Kraịst onye nwe anyị taa ụbọchị ọma ị mere ka ndị Obodoukwuu Ancient Kingdom bigosi onye ọchịchị ọhụrụ ọ ga-achịka nka ọ bịakwanụ ka onye isi nke local gọọmenti hụ ya a na-asị mmemme a ga-agazi dịka isi were kwado ya anyị na-asị enweghị ihe ọbụla na ihe ọhụrụ ga-anọ na mmemme nke taa otu esi were bido ya n'udo a ga-emechi ya n'udo asị Jehova dịwe otuto inyere anyị mkpụrụ osisi ka anyị na-eji ekele gị ana m asị onye ga-ata ya ga-atata ndụ ọ ga-atụta ahụ isi ọ ga-adịrị anyị mma na Eke ọ ga-adịrị anyị mma na Orie ọ ga-adịrị anyị mma na Afọ ọ ga-adịrị anyị mma na Nkwọ ana m ekpere n'isi onye isi lokal gọọmenti gwagide ka ọ kpara eke ọ ga-achị ọfụma anyị Jehova nye ya ọgụgụ isi nye ya amamihe ka ọ na-achị IDEATO ọ gaghị akwụsị ka IDEATO nọ ha na-asị imekwe ka ọ chịa Naịjirịa ebe o ji agọziere anyị ya ka anyị taa ka ọ dị anyị mana ha n'aha Jizọs Kraịst onye the prince. A ga-ewere mmanya nye eze elect ka ọ tụọ mmanya. Biko, si ọtụtụ mmadụ n'ụwa mere asị m ọfọsọ ikere na ofetere iri n'aka niile ọ ga-adịra anyị mana aha Jizọs ihe anyị ru ala anyị rie ihe ọma ga na-emere anyị na local gọọmenti ojiji agaghị eme anyị ihe ọbụla ya na ahịa na-alụ
Ka anyị na-atọ ọjị, anyị amachi onyeisi ọchịchị IDEATO of Local Government Council, onye ndị obodo ukwu Eshent zuru ezu wee họpụta ka ọ bụrụ onye ga-abụ onye eze ha. Dịka anyị na-atọ ọjị, anyị ga na-ege ntị. Citation in the honor of also CHIKA Francis Dean AGBAKWURUIBE II, presented on the occasion of his official introduction to the Executive Chairman of IDEATO Local Government Council as the heir to the throne of OBODOUKWU community, Asian Kingdom. Born on the 15th of September 1973 into the extreme royal family of His Royal Majesty Sir Edmund Alice, the immediate past Obi of OBODOUKWU community, Asian Kingdom, and the paramount ruler of OBODOUKWU clan. Also, CHIKA Francis Dean has embodied the virtues of leadership, excellence, service from the early age. A gifted athlete, he distinguished himself in both sprint and marathon races during his time at Secondary Technical School OBODOUKWU, earning numerous medals for his outstanding performance. His passion for sports continued at the University of Calabar, where he actively participated in athletic competitions, demonstrating discipline, resilience, and commitment to excellence, qualities that would later define his contribution to the society. Beyond his achievements in athletics, also CHIKA Francis Dean has been a pillar of peace building, community development, dedicating himself to fostering unity and progress within the OBODOUKWU community and the OBODOUKWU clan at large. His wisdom, integrity, and steadfast dedication to the welfare of his people earned him the initiation into the prestigious All Society in May 2024, making him the highest traditional title holder in OBODOUKWU and the OBODOUKWU clan at large. In the testament to his deep-rooted commitment to upholding customs, traditions of his ancestors. Today, he stands before the chairman of IDEATO local government as the rightful heir to the executive of OBODOUKWU community, Asian Kingdom. We recognize and celebrate a man of honor, strength, and vision. His ascension marks a new chapter in the rich history of OBODOUKWU community. We trust that his reign will usher in peace, development, and prosperity for all. Okay, come forward. All right. Continue to with great respect and admiration, I, Comrade EZENWATA, the President General of OBODOUKWU Asian Kingdom and the Chairman of OBODOUKWU clan, hereby present also CHIKA Francis Dean AGBAKWURUIBE II, a leader, a custodian of tradition and future of OBODOUKWU community, to the local government chairman. Thank you. Thank you. OBODOUKWU Mamman. OBODOUKWU Mamman. Today being a very special and remarkable day in the hearts of the OBODOUKWU people. I acknowledge your Eze, whom you have presented to the council today. I have equally acknowledged all your documentations
through my Director of Administration and General Services, I will forward to the Ministry of Chieftaincy and Local Government Affairs, to our amiable Executive Governor, the person of Senator Hope Odidaka is on the man, because he has the final resolution. So I acknowledge you on this day. In the same vein, I urge you to govern the people of OBODOUKWU in a way that it will suit the heart of God. Make sure you have a human face in your dealings, so that your people will always rejoice rather than cry. Because you are their leader, you are their mentor, you are their guardian. So lead by example, so that they all will be proud of you in days to come. May the good Lord strengthen you, give you the wisdom and all you need to lead the people of the world. Remain blessed. Thank you. Thank you very much. All the other guys will be there. Oh, yeah, I'm going to say now, I'm going to go to IDEATO. Chairman, and I be that I can now and the garage. I kill a room with Muslim Navatai. I see Oberangunia, the one and Wagala. So, no Kingdom to very, very happy. And I open Mobo to open and the rule. Chairman, thank you very much. And I hope through your office, which our President General, I probably also and I go. Yes, sir. His Excellency, when we go, we're in Para Giant Tanage. Oh my God, man. No, Thank you very much. I got a man very much. In the name of the Father, Heavenly Father, King of Glory, we thank you for this day. We thank you for our chairman of local government and his executives. We thank you for the new Ezel we present today. May you grant them, both of them, the wisdom to rule, the wisdom to govern. Heavenly Father, King of Glory, today is a new day for us. We ask you to give our new Ezel the wisdom of Solomon, so that his kingdom will be a truthful kingdom, a kingdom where Umogwe can go and get justice. Give him that courage. Give him that understanding to withstand every distractors, so that he can be a very good essay for OBODOUKWU and OBODOUKWU in general. May you grant us our wishes. We ask you this through Jesus Christ our Lord. Yeah.
Okay, so yes, then all go with the where is it? I got you. I have it on. Yes, sir. Oh no. Humble Chief Stephen of Okoli. Keji kari bonkebe joku. Wema OBODOUKWU. Abom Chief Isiobiukwu. Ebo village Onyeze. Ihe mere taa bụ represent Onyeze AGBAKWURUIBE. Abụọ the majesty Abụọ I present here to local government. IDEATO not local government. The kind of say mayor. And you check it out on any legal comma. From today, how you I need to the last one who I present here to the Imo State Governor. Bomo Yoko. And I am an Achineke Mama, and any legal comma. Then by the Ukrainian Jama. Ula kama hini le chini kijiraka ya nebro weha. Yuto onye hapura na wejiboto onye udo. Anaye manonye na esotea onye udo. Oge eme kedi matari anna ya. Ona wutina.